ụmụaka ndewonu. Tata enwere m ọkwa pụrụ nnọọ iche. Mụ onwe mbụ Maazị Agụ na ndị otu ụlọ ọrụ m na mmụta dị ụtọ na-ewepụtara ụnụ asọmpi ọhụrụ. Naanị ihe ị ga-eme na asọmpi a bụ ị ga-ezitere anyị ihe onyonyo gị ebe ị na-agba maọbụ ebe ị na-agụ egwu mkpụrụ osisi. Ụmụaka mmụta dị ụtọ, anyị ebidogo egwu mmụta maka mkpụrụ osisi dị iche iche, ọtụtụ mkpụrụ osisi dị iche iche, ihe a na-akpọ ha n'asụsụ Igbo. Ebe ị ga-ezite ya bụ ihe onyonyo bụ na www.asompi.com, ya bụ www.asompi.com. Cheta na ọ bụrụ na mụ na ndị enyi m na mmụta dị ụtọ enyochasịa ma họpụta ihe onyonyo nke bụ ọkaibe, ya bụ ihe onyonyo ga-erita ihe nrita 100,000 naira. Igbo si na-eme ngwa ngwa emeghara ọdachi. Egbula oge, were ọsọ were ije zitere anyị ihe onyonyo nke gị ugbu a. Ya gazienụ.